Welcome to Chizzy TV. If is your first time here, please subscribe, like and share. Uyami, ezi ebu kende anam, ezi china balog. This is no mambala. Oba to wole everyone there. Uyami music empire, where you come is music one never. Owa Achuko Onye, Achuko anama. Achuko Onye no wa, Achuko Onye nama. Owa Achuko Onye no wa, Achuko Onye nama. Nemoko si ade ije nuwa bu ahia o oya zolo ki ona ba omi veji dovo no wa omi veji dovo ojowo ga na o nemoko si wo ba Achuko Onye no wa o Achule Onye na ma ona mana ezoku na se Achuko Onye Achule na ma Achuko Onye no wa o Achule Onye na ma omi veji dovo no wa nemoko si ade oju owo ga na ogwasi no gbogbo ibu ye ko ga wana ona ezoku wana owo gbogbo ni kola ya na no eni ti lo nuru ka iba ya baga ba ya ni mi o Negologo ka musisi abaga musisi ande balon kata kaida bo bagada kunime ande tologo no boloso ogu ga wukwa unu no wa Achuko Onye no wa o Achule Onye na ma omi veji dovo no wa nemoko si ade oju owo ga na lele o oju owo ga na ije oye ju owo no ga na loli ije mili malugo wanle mili malugo na we ya anazeze azo isi gwelugo netu oye chinyele zegechi oye chinyele zegejileze tumu ya mi onye wekugo eze chi na gbalo Obu chimu na gbalo mo oye chi elugo yetuo madenu apure ni aja owa Achuko Onye no wa o Achule Onye na ma oye gbologo ka nwa iga oye gbalo kata ka nwa iga oye shelu che ka ida kwa iga da chilai oye ti lo nu ka ida gbo iga da gbo ni mi olu ahe gboshi owa Achuko Onye no wa o Achule Onye na ma ofodo agwogo ogu debelo ya mi no bolozo aro na chi juli atuo ofodo ti go nu debe kanda gbo ni mi aro na chi Juliato ande balon kata ka nwo aro na chi Juliato wa Achuko Onye no wa o Achule Onye na ma ogu ngwala ni anamu oye mesi ive men onye meni ive no kwenye tata ogu ngwala oda anamu
ibe meni onye meni ibe mekwenye jaja alụsị aja ana nwa bụ alụsị aja ana okwu gwala ọgali n'ọgba iwe ọgali ọgba onye mezi ibe meni onye meni ibe mekwenye okwu gwala ọgali n'ọgba okwu gwala nne nwanyị asọmụ ịbụ nne mụrụ iwe nụ ahụ onye meni ibe meni onye mezi ibe mekwenye iwe ọgali n'ọgba nne nwanyị daalụ nne mụrụ iwu nne mmiri na-eli nrụ a na-esiri bụ obongo nne m oge osi adị a na-ebu a na-ebu isi welu ugo na-eju onye chi mere eze ga-ejidile eze okwu gwali chukwu oke mee mba na-ebo oke chi na-emeli okwu nne m oge osi adị chukwu oke m oke chi na-emeli okwu onye mezi ibe meni onye meni ibe meni a na-esi igbo bongo agbalụsa ndede iwe walụla agazilewa nne m oge osi adị iwe wachela agazilewa nne m oge osi adị okwu ngwala alụsị ndị kwule m alụsị agbolo iji okwu egwu okwu okoroko alụsị nji itulu ugo nwe mmeli nne m oge ozi adị iji ogbu egwu n'ụbụ ya alụsị ndị eme mmanwụ alụsị nji itulu ugo onye mezi ibe meni onye meni ibe meni ya oli mbembe iji ogbu egwu na-eji ma ọghọ ya bụ alụsị ndị iru ada alụsị nji iji igbo na nne m oge ozi adị ụmụ azọgọ m ndụ alụsị nji tụlụ ugo na alụsị akpọrọ nkwụ ụka biko ngiji ekwolu m ọnụ alụsị akpọrọ nkwụ ụka biko ngị kwolu m ọnụ ọkwa sị na ebi na-enwere ọdụ ji ya na-atụle iji alụsị nji tụlụ ugo nwe mmeli nkwụ ụka biko nọrọ m ọgụ n'ụwa bụ achụkọ ya n'ụwa achụli ya nwere na mma ndị gbara nkata ka nwụọ iwe walụla a ga-adịrịwa ndị ma oge osi adị agba ka esi agha omibe eji dọbọ n'ụwa oji ọbọ ga-ana isi gwelu ugwu na-etu isi gwelu ugwu na-etu ife nwere ebe ọ na-adịnụ na mmiri nwere ebe ọ na-adọ nwa bụ egwu si na mmiri bịa egwu ji tụrụ ugo nwe mmeri Ruto my lucky star ọkwa na my lucky star eji elosi mmiri nwa bụ egwu nneti eji ebolomilu ụwa bụ achụkọ ya n'ụwa atụli anwa enye na mma egwe mana ezogwu ido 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 ice achụkọ ya n'ụwa atụli anwa enye na mma mana ezogwu anyị ga-eje ọrịa m etiti ka abịa anyị ekele ezi ọyị mụ eze Jude obi ọrọ ya ekwe ọrịa m etiti oregwuna mos ike n'india na-ekere ya egwu ji bịa bụ ụwa ma achụkọ ya n'ụwa atụli ya na mma Jude obi ọrịa nnọọ Jude obi ọrịa nnọọ Jude obi ọrịa odogwu obi ọrịa nwa onye ekwe isi gwelu ugo na-etu ugo Jude obi ọrịa nwanne ochi moto mọgọ nnọọ ochi moto mọgọ nwanne Jude obi ọrịa nnọọ ugochi mere eze na nwa achụkọ ya n'ụwa
nwachimalaze na namu ana-eburu ana-ebu isi gwelu ndị gbalọ nkata ka ị nwụọ rọda na uvele emegbugobe ndị tiri onunu ka ịdakpuo batabugo n'ime ndị gbalọ nkata ka ị nwụọ ọnwụ ga-egbusibe achụkọ ya n'ụwa o achụli awa ya na mma ochi moto mọgọ nụa judo bọra nwanne ugochi mere eze n'India nwachi mere eze na nam onye ọrịa m obe nwanne m judo bọra bụ kalịcha ibe nyele mmadụ omume judo bọra emegolumbia ochi moto mọgọ dalụ ochi moto mọgọ nụa judo bọra ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli awa ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli awa ya na mma eze jugori ọra isi gwelu ugo na-etu nwachimalaze na nam ugochimalaze n'India landlọdụ ka ebu abụ onye chimalaze ga-echilile eze chimele ka ọ bụrụ ị ga-echilile eze nwachimalaze na nam judo bọra bụ kalịcha ochimoto mọgọ nwanne m ochimoto mọgọ nụa judo bọra daalụ isikwelu anụ nwere obi nwanne m ya na-ebele agwa ozu iwe ndị lolo na aga azịrịwa judu nwanne m echiche ndị la aga azị ya na-egbalọ nkata ka enwụọ na asidenti dezie nụ na ọ bụ na nkịtị judu bọra bụ mmanwụ na ndị gbalọ nkata ka enwụọ na asidenti iwe walola aga azịrịwa o judu bọra ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwa ya na mma eze judu obiọra esi na nkenele gị ogbuebi obiọra onye ekwe okogwu ị na-azụ ahịa ego o ji ewu eme ọgụ ọgwa gị bụ ebe ucheman mkpokolo anam niile ogbuebi obiọra onye ekwe anyị sịrị ụwa bụ achụkọ ya n'ụwa chụli anya na mmanụ isi igwe elu ugo ga-etuli ilu ugochi ikele ka otulu onye chimalaze ga-abụ eze chukele ka ọ bụrụ judo bọra daalụ olu ebe isi nweta oge mee ka Chineke kwụọ ụgwọ ya ọfọngọlụ judo bọra nwanne m ọgwa na-eti okwu eli okwu onye chụlụ aja ga-analụ ngozi amali mere mụ bụ mmanwụ ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwa ya na mma eze judo bọra landlọdụ ọra mebi n'ogwu na site ọ ga-ala kwuo na nkwo a sị makọrọ onye mbụ ọ bụrụ ibe nna gị mere ọkwa nke mmadụ mere n'aka ya aka ga-ejudo ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwa ya na mma eze judo bọra aje kene gwalụ gị onye kweli obiọra judo importa ugochimalaze anụ a onye kwele obi orodogwu nwachimalaze na nna m onye ọ ga-adịle mma o mmadụ onye ekwuji ozugbo ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwa ya na mma onye kwele obi orodogwu nwachimalaze n'India o ya bụ ọmaba ịpọta ịpọta obi orodogwu obi oro onye ekwe onye ọrịa m ọbịa dalụ ọlụ ụwa
ụwa bụ Achuko onye n'ụwa o atụle nwenye na mma isi igwe elu goro etu ekwe nwanne eju n'osobio ya bụrụ ele n'ego nwachimelezere ụwa bụ Achuko onye n'ụwa o atụle nwenye na mma ndị gbalọ nkata ka anyị nwụọ odogwu baga nwụchila ya ọnwụwa ndị tiri onunu ka a dakpuo baga adakpu n'ime ụwa bụ Achuko onye n'ụwa o atụle nwenye na mma ụtọm uchu n'osobi onye mara ekele gị ọgara obi dị ọcha onye nwere mmadụ kasị akasị onye nwere mmadụ ka onye nwere ego ụwa bụ Achuko ya n'ụwa o atụle nwenye na mma Ugochi malaza na nwa onye a ji bido egwu a judo obiọra nwanne m ejeju dọbụ mọni oji moto m ọgọ nwanne m judo obiọra n'ọrụ ndị gbalị nkata kpasịgo n'ezie nụ n'ọbụ na nkịtị ihe walola a ga-azịlewa judo obiọra nwanne m juru dọbụ mọni ezeju odogwu oli ego n'ụkọ ego ọ ga-ala nwere obi salịsalị judo obiọra ọ ga-ala nwere obi salịsalị judo obiọra ọ ga-ala nwere obi salịsalị judo obiọra ụwa bụ Achuko onye n'ụwa o atụle nwenye na mma kedu maka Chinedu Agwala Ọnụọra ọ na-ezogwu stamina mekere gị odogwu na mmosu nke na Lagos steeti Ugochi malaze na Namu ọnụọmamụ Chinedu Chiedu Agwala Ọnụọra stamina ka ị na-azụ nwachimeleze na Namu odogwu na mmosu onye ọrịa m ọbenua ike na Lagos steeti nwachimeleze na nwa ọya ka Chinedu Igbo ji erie m ọgụ odogwu ji eri nwe na maka nwachimeleze nua onye agha agbada Chiedu Agwala ọnụ a nwachimeleze gbalebe onye ọ ga-adịrị mma mmadụ enu ekwughị ozi ndị Achuko ya n'ụwa o atụle nwenye na mma Chiedu Agwala Ọnụọra onye a jiri egwu na Lagos steeti itikwere mụ na ndị egwu ma otu esi eji mmanwụ ọ na-ezokwu Ugochi malaze na nwa aje wele ekele sirili onowu nwa Chidokwu oke mmanwụ ụwa bụ Achuko ihe n'ụwa o atụle nwenye na mma sirili onowu nwa Chidokwu onye ọrịa m ọgọ gbalebe egwu ụwa bụ Achuko ya n'ụwa o atụle nwenye na mma onowu Chidokwu ọrịa m etiti onye na-eme ụwa ya asị na ngala asị na gị na chi dị na mma n'ụwa nwachimeleze gị na chi gị dị na mma o sirili onowu ka ji ekele ojisi n'ụwa bụ Achuko ya n'ụwa o atụle nwenye na mma onowu nke na Lagos steeti mekele yi Ugochi malaze na Namu sirili onowu oke mmanwụ dalụ onowu nwa Chidokwu ọnụ ugwu nje ekwu eligogwani ndị gwọrọ ọgwụ ka anyị nwụọ ọ ga-anwụchila anyị
achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma ice kedu maka Chibuko Nwarinze Baba Chemba na Lagos State mekere ya Chibuko Nwarinze daalụ ọlụ Nwachimeleze na Lagos State Chibuko Nwarinze nụa Nwachimeleze nụa Chibuko Nwarinze kedu maka ile butiki mekere ya Ugochimeleze na nna Ugochimeleze na nwa onye ọmụdekwe dekwe ọbadigbo ile odogwu ile butiki Nwachimeleze ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma ka njekere Williams Nwaju Ọchị Agosi Obuome Gizis na Nam odogwu na South Africa ọnụ na-egwulu enwelu Igbo home and abroad ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma Nenu William Nwaju Ugochimeleze na mama Ọchị Agosi Obuome Nwachimeleze na South onye ọ ga-adịle mma mmadụ elu ekwuru osiri ya ọnụ na-ekwuli Igbo nụ a uli Nwachukwu isigwe elu ugo na-etu Ọnọma Williams na-alụ ọlụ onye nwelu mmadụ kasị akasị onye nwelu mmadụ onye nwelu ego Ọnọma Wili Nwachukwu onume ekele gị Ọchị Agosi Obuome odogwu na South ike na South Africa Nwachimeleze nụa oji 100 demok chugozie gị kedu maka Ọgọsị Obiora Dike akọ na Obieze one of ụmụ enwelu m Anam ike na South Africa Ugochimeleze nụa Ugochimeleze na nwa Ọgọsị na Obiora odogwu Nwachimeleze na South Dike akọ na Obieze na-alụ ọlụ onye nwere mmadụ kasị akasị isigwe elu ugo na-etu ife nwere ebe ọ na-adị Dike akọ na Obieze ife nwere ebe ọ na-adị mmiri nwere ebe ọ na-adọ Dike akọ na Obieze ife nwere ebe ọ na-adị ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma omibe chidọbọ n'ụwa o ọkwasị na oju ọbọ ga-ana ezie na ọbọ gbogbo ibu ihe ka ọ ga-awa na ka nje nwere ekene ka nkene nnapụ nwekwanụgọ na mgbewelu m Anam aka Alatinwa Igbo transfọma igwe nyere ọkụ na Thailand mekere yi Ugochimeleze na Nam Ugochimeleze na nwa onye ọma Nnamdị daalụ ọlụ Nnamdị onwe gbanụgọ Nwachimeleze nụa isigwe elu ugo na-etu ife nwere ebe ọ na-adị onye ọma Nnamdị daalụ ọlụ Nnamdị onwe gbanụgọ Nwachimeleze gaba n'iru aka nyela ọkụ na Thailand igwe nyela ọkụ na Thailand ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle anwe ya na mma Nnamdị
oya ka Chinego shedu nwa bụ onoma nwa bụ nwanne ubi o ibu akwa enwe ebe ọ dị oya ka mụ Chinego nwanne ngesi n'ubi o ibe nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ adọ onoma Chinego isi gwelu ugo na-etu ekele agwa enwe ebe ọ dị na mụ enwere m anam oyi wel na India igwe bụ sa ọgara obi dị ọcha oya ka Chinego igwe bụ sak daalụ onoma igwe bụ sak ọchimele igwe ochimote mogo daalụ onoma Chinego magolu moto bunye nne ya odogwugolu moto bụ egwu nwanne ya ka mụ Chinego igwe ime ugochi malaza na nwa igwe bụ sak na Delta steeti ibe nwere ebe ọ na-adị isi gwelu ugo Achuko ya n'ụwa o atụli anwe ya na mma kedu maka anagwọgwọ papa Starboy ọnụ kwuru ga-egwu mma na mụ enwere m anam ike na idea onye oge adịle mma mmadụ enu egwu ice onye oge adịle mma mmadụ enu egwu n'enu ezi ọhịa m ibu anagwọgwọ ọnụ ugwulu ji egwu eligo onye ọma papa Starboy ugochi mere eze n'India ụwa bụ Achuko ya n'ụwa o atụli anwe ya na mma Anjekene Basil Abat nnoche mekene gị isi gwelu ugo na-etu n'ụwa bụ Achuko ya n'ụwa o atụli anwe ya na mma Basil Abat nụa odogwu Abat dọba ike na Lagos steeti biko gị kenelu m ọgwụ eju ọvọ na meke Achimeleze na Lagos steeti ọgwụ eju ọvọ na ọchịla ọzọ n'Ikorodu onu mekele gị isi gwelu ugo na-etu egwu ga na-azị mmịasa ka nje kene nwanne m ugochi Chimeleze na nna m onye chọrọ m anagwa ọkafọ aka odetik bi nwa Chimeleze na nna m onye chọrọ nwanekwe ọka aka ugochi Chimeleze n'India o isi gwelu ugo n'etu Achuko ya n'ụwa o atụli anwe ya na mma Chimeleze na nna m onye achọla nwanekwe nwoke afọ daalụ ugochi Chimeleze n'India otetikibigi daalụ ọlụ landlord ka ebu abụ nwa Chimeleze na nna m ugochi Chimeleze n'India isi gwelu ugo na-etu onye ọma bụ onye achọla m nwanekwe ọka otetikibigi odogwu ọ ga-alụ n'elu ebe eji elu mbịa n'India onye ọ ga-adịrị mma mmadụ elu egwuzi onye ọma bụ otetik onye achọrọ m anagwa ọka aka aka otetik bi esi ka nkenele gị ezi oliakụ efe ọma onye achọrọ m anagwa ọka afọ achọsi ya bụ ọma obi dị ya ezi ogele bụ ụlọ onye oge adịlị mma na mma nwaanyị bụ dị nnụrụ ya nne m oge o si adị ifi ya bụ efe ọma nwunye onye chọrọ m
ezi ogele bụ ụlọ mebe nlecha inwere ibe eji eme nlecha o art choice dị ya obi dị ya onye achọrọ m sika nkene gị ama nwaanyị bụ dị n'ụlọ ya nkịta nwere ndidi na atọ kpụsiri ike isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu ka nje nwere egwu nwe kene nụ ya bụ onye achọ na m nwee elesi agwa ọrụ ugochi meleze na nna m onye ma bụ onye achọ na m elesi agwa ọrụ aka John property ugochi meleze na nna m John the property machimeleze n'India ọchụ akwụkwọ onye ahụ ada nne m oge osi adị Achuko ya n'ụwa o Achụli anwe ya na mma Achuko ya n'ụwa o Achụli anwe ya na mma ya chọrọ m eles agwa ọrụ aka John the property esi ka nkenele gị ezi oli akụ gị nwanne ka onye chọrọ m mekeni ya kedu maka ejike Paul nnaluo ọwala kọtụwa na mmịata anam mekene yi ọpotetiks na kenuno nwachimeleze na anam ibu ejike Paul ugochi meleze na anam nwannaluo ọwala kọtụwa na mmịata anam kaje wele kena ibe nwele bo na ade ibe nwele bo na ade ade onyo ma lo ichus onyo le adele ma ya bu alo George wa George match chimeleze na nam alo George match ya obuloka amiata obodo eze yesu ga kene ezi oli akuge oluchukwu aloyi ọrẹ́zokwu ezi ogele bụ ụlọ isi gwa elu ugoro etu isi gwa elu ugoro etu ọnyọma aloyi George ịbụ ọgwụlọ ọka gbachimeleze na anam ọgwụlọ ọka lesia Achuko onye n'ụwa o Achụli anwe ya na mma kedu maka Stanley George machie nwata anaghị eze ochie na mmịata obodo isi gwa elu ugo na-etu ọnụma Stanley daalụ Stanley George nwa George mmachie isi gwa elu ugo na-etu onye ọ ga-adịrị mma mmadụ ọ na-ekwuzi ozi n'ihu esikwa ka nkelele gị ezi oli akụ gị Oluchukwu Stanley machie ezi ogele bụ ụlọ ugochi meleze na nam ugochi meleze na nwa o ezi ogele bụ ụlọ Oluchukwu isi gwa elu ugoro etu isi gwa elu ugoro etu kedu maka Chukwudi ụdalọ agwa ọlụ chus mekene gị kedu maka ezi oli akụ gị Chioma chus ya mekene yi na mmịata obodo eze ugochi meleze na anam ugochi meleze onye chimeleze ga-echie onye chimeleze ga-echirila eze Chukwudi ụdalọ onye oge adịlị mma ụdalọ ọnwa agwa ọlụ chusu na alụgosi na onye chimeleze ga-echirila eze ezigbo dị na Chioma chusu onye obodo eze mekene yi ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-ada adụ ugochi meleze na ndị chimeleze babụla eze
Achuko onye n'ụwa o atụli anwe ya na mma kedu maka ọfọma nwasa Uyọba igwe ebube mmụọ nsọ na mmịata na m ya chọrọ mụ na kwesị na nkele unu akwụti na-egene gị isi igwe elu ugo na-etu isi igwe elu ugo na-etu ọfọma nwasọ ime nwasọ Uyọba igwe ebube mmụọ nsọ ọchịbele eze na anabụ onye obodo eze gbalịwa egwu ka ntị egwu onume ekele ihe kedu maka Kenneth Agwaọlụ Injinia Ken esukwa ka nkene Mrs. Onyechukwu Ken Agwaọlụ ezi ogele bụ ụlọ isi igwe elu ugo ga-etulili isi igwe elu ugo ive nwere ebe ọ na-adị adị Injinia Ken Kenneth ezi ohi ọchịbele eze uke nwanne odigbo eme ya bụ odigbo Agwaọlụ kaptịn ezi ohi ọchịbele eze kaptịn onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu ozugbo kaptịn biko oge kene Sunday nwa Agwaọlụ ya bụ mgbọrọgwụ ego ọchịbele eze na nna m onye ọma mgbọrọgwụ ego onye na-egwu elu ya mee ka m na-egwu ele n'ụwa bụ Achụko ya n'ụwa o atụli anwe ya na mma isi igwe elu ugo na-etu isi igwe elu ugo na-etu kedu maka Amechi John biko big na-ekele gị ezi nwa na mmịata obodo eze Ugochimele eze na nna m oyi aka ma Amechi John biko biko odogwu Wachimele eze na Lungosi onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu biko bi esi ka nkenelu gị ezi obi Precious ekene ya ka nje kenekwa Cyprian Udeze aka Akuololobi na India landlord gị bụkwasị isi igwe elu ugo na-etu isi igwe elu ugo na-etu ive nwere ebe ọ na-adị Cyprian Udeze aka Akuololobi n'ụwa bụ Achụko ya n'ụwa o atụli anwe ya na mma ka nkenekwe Mrs. Ijeọma Cyprian Udeze osodiema ezigbo nne Chinechere m mekene yi isikwa na nwaanyị na-edozi obi isi igwe elu ugo na-etu isi igwe elu ugo na-etu ive nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-ada adị ive nwere ebe ọ na-adị Cyprian Udeze na-alụ ọlụ onye ọma Akuololobi ike n'obodo oyibo Ugochimele eze na nna m Ugochimele eze gbalịwa egwu ka mbuli ego isi igwe elu ugo na-etu kedu maka Aloyi Chinweze anja ewa ka nkenekwa odozi akụ Tochukwu Aloyi Chinweze na mmịata obodo Ugochimele eze Aloyi Chus Nwachinweze nwanda Nwachimele eze gbalịwa egwu onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu ụwa bụ Achụko ya n'ụwa ahụ atụli anwe ya na mma kedu maka Bright Ọsọndụ
Agaracha must come back. Odoguna Imo State. Authentic beats na kenege. Isi bụ elu ugo na-etu. Isi bụ elu ugo na-etu. Ife nwere bụ na ade. Onye ọma bright ọsọ ndụ daalụ. Onye ọma bright ọsọ ndụ daalụ. Agaracha must come back. Ụwa bụ Achuko ya n'ụwa o. Atụle anwe ya na mma o. Ka nkenekwe Fidelis Peter Agwalo Babando Amụọbagụ mekele yi iwe nwere ebe ọ na-adị iwe nwere ebe ọ na-adị onye ọma fire gbagbadị kedu maka Daniel obi atụrụ ọnụ ube nwezu oyibo Daniel nwezu oyibo isi gwe elu ugwu Daniel nwezu oyibo isi gwe elu ugwu etu ụwa bụ Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma o. ezigbo di ma ọmọ ọ ga-adịle gị na mmanụ onye welu mmadụ kasị akasị o Daniel nwezu oyibo iwe ndị lolo na a ga-azịrịwa isi gwe elu ugwu etu ya a na-azụ eze azụ onye chimele eze echi eze isi gwe elu ugwu ọ na-achọ ya achọ ido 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 wes Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma. Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma. ụwa bụ Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma. Atụle anwe ya na mma. ụwa bụ Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma. isi gwe elu ugoro etu isi gwe elu ugoro etu dadi nwezu oyibo esi ka nkelele ezi ọga gị Sam Silva eze ruo eze Okoye Ogbuefi Chinyelugo onye eze na Sapolio Brazil Agụji ebe na ọrụ mekene yi ụwa bụ Achuko ya n'ụwa o Atụle anwe ya na mma. isi gwe elu ugoro isi gwe Atụle anwe ya na mma. ihe nwere ebo na ihe nwere ebo ụwa bụ Achuko ya n'ụwa o Atụle anwe